Alụrụ m ọgụ ejem from Turkey ebe Izumburu ụzọ ji ọgụ ọdụrọgụ a piece of land surrendered by water. Ka ebe ọdụ? Na ime port ime ị ga-agacha port ọ bandịrị m ga-asị ọ bandịrị Nigeria and Cameroon. So ebe a ka anyị si ebe a ka anyị buru ụzọ ji Ka efu gara aba mme? emere deploy as soldiers. Ya nọ ebe a lụọ Unu ga between boundary Cameroon and Nigeria. Yes. But anyị nọ onye ebe ahụ 2 weeks. 2 weeks. Kere ebe nọ na that 2 weeks ka ebe particular person nọ. I were asị ndị asị Biafra. Ọ na-akụkụ mmiri. N'akụkụ mmiri ka unu nọ. Nnukwu ocean. Ocean. Ka anyị nọ na ya. Unu nọ na ya? N'akụkụ ya sị ka anyị mere nwaanyị anyị deploy onwe anyị. Okay, n'akụkụ mmiri ka unu nọ. Na-efe esizi ọdịka ke mmiri anyị nọrọ n'akụkụ. Okay, unu na-eche ndị nwere ike si n'ụgbọ mmiri wee na-abịa. Unu fa ya fa. So anyị nọ mechi ihe niile ahụ. Okay, mgbe unu na-aba ahụ ọ nwere ndị unu fụrụ bịaranụ? Okay. Onwe ndo nufulu. Ndị onye kọmanda ya nọ si n'onye dị n'ebe a. Emekwere ụzọ ọdọ ndị Hausa si abata ha abịa si ebe a buru akwa tie n'ụgbọ mmiri. Butezi anyị na ebe a na-akpọ Iwe Ofe. Ebe a ka anyị bịaje lụzie ọgụ. Okay, Iwe Ofe kedu ebe ọ dị n'ime Port Harcourt? N'ime Port Harcourt. Ebe apụta ya ụzọ dị wọ emere ebe a na-akpọ ọdụrọgụ. Ibe Iwe Ofe a sizi ebe a ruozi ohu baa. Okay, mbụ nọ na Iwe Ofe ahụ ka afọ gbere kpara ife a. Iwe Ofe, mbụ nọ n'Iwe Ofe. On how many days or weeks nọ that place? I know about 2 weeks. 2 weeks. Okay. Fighting day and night. Ndị na fight against. For egwu moto abịa sọ fe drop abịa. Nọ n'ụgbọ mmiri. Okay, ha nọ n'ụgbọ mmiri na-abịa abịa. Na-abịa. Ọkwụna na-agbafe ebe ha na-agbakwa ụnụ. Amına ga-alaghachi. Okay, ha na-achịkwa azụ. Nke anyị na-eme ihe na-eme anyị egwu ihe na-eme anyị na-egwu trench na-akụ mmiri ahụ rikpurusie n'ime mmiri. Okay, rikpurusie n'ime mmiri. Okay, rikpurusie ebe ahụ. Mmiri dị a lụrụ ezigbo ọgụ mmadụ nwụrụ. A lụrụ ezigbo fight dị. A na-ebutekwa reinforcement. Okay, ndị Nigeria soldiers na-ebute ihe emere mgbe ahụ emere ebe anyị jere emere ebe anyị chụje na ha gbaje na skuul. So abịa mee anyị cut off. Mgbe anyị nọzi ebe a ndị Hausa wute bịa surrender anyị dị mmadụ 6 people. Abịa jidosi anyị hie anyị yipụsị anyị Magụnwa? Yipụsị anyị efe chefesi anyị aka azụ wee kpọpụ anyị na skuul ebe skuul dị ebe a anyị nọ ebe a n'abalị anyị mmadụ 5 ewesi elu otu soja dị ka anyị ga-esi abịa gbachide anyị ụzọ anyị na ọ ga-achị hụ anyị wee onye abịa keta okwu onye wee kpahapụ ibe ya ori ahụ ekele n'azụ mgbe okwenye anyị gba ahịa dị onye nke a dịkwafu wee anyị atọsịsịa onwe anyị eriri ahịa yirizie epe ahịa n'ahụ wee kwama ụzọ nkwa skuul kwaka ya esi ebe a gbalaga onye ọbụla ma ndị ahụ amaghị amahụ dị ndụ ma ọ nwụrụ anwụ onye ọbụla chọrọzie wee laghachi back to the battalion. Adị m 80 years now. Emekara na 1 week. Ọ na 1 week. No rest. A na-ebuzi ike egbe a na-agba m egbe chi eji ehu. Na-agba egbe chi eji efu? Ebe no rest. Ha dị atịkpụma ha bụ ngwa ọgụ. Okay, ha bụ ngwa ọgụ ọfụma. Nke a ya bịa akpụrụ. Emere ọ na-enwe onye a na-akpọ amọra na-abịa kee unu mgbụ egbe. Ọ nọrọkwa ọbịa kee anyị mgbụ egbe mgbe emechaka ọ nọrọkwa ọbịa nwere telifon na-eme ihe niile onye ọbụla na-epigharị onye agbagburu mgbe ahụ anyị na-esi otu mkpụrụ ya uru ọ dị ebe họl ya tupu abịa bilite elu chọmazie ndị Red Cross bụrụ onye ahụ pụọ. So kekwa nne uneri eme ndị na-ebutere anyị n'ime abalị. Okay, n'ime abalị ka o ji butere unu nne n'ime abalị. How many times ka unu eri nne de? Once. Ka unu eri nne de n'abalị because n'ehihie ebe a na open place egwusiri trench ruo ahịa rụọ ya arụọ egwuchiri na trench otu trench ị ga-agbaga mgbe buru ihe ruru ebe ị ga-eji na-eji apụ ịchọ ije nuance ma enye ọma mmiri
ihe trench isi jekimọta mara ya dịpụrụkwe n'ime maka ebe ndị Hausa nọ opu ha dị anwụrụ ha anya ha bụ HMG UMG efe esiri na otu ọnụkọ ọbara kpagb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 ag
mgbe ahụ bịa onye balụ ọka ọ tụrụ mgbe ọ gbuo ejebupụ ya so short chukwu ekpere na ekpere ekwere ka Chineke nna mee ka wụọ bịakwa Nigeria ọ Biafra and anything agha adịrọ ma anyị na-ekpe ekpere ka m jikwa anya m ahụ agha ọzọ n'aha Jizọs. Okay, now mgbe ị gara Biafran war ndị na ha so wee ga this war o nwere ndụ n'imefe nwụrụ anwụ ndị ịma many thousands ma ndị obodo anyị ma ndị mma mgbe gboo mma na bifo ya ịma abịa na-eme asembụ emere onye da-ama bifo ịmasị onye akụbụrụ many of them were anwụsigo many of them even ndị ụfọdụ be anyị ndị jere amị ahụ many of them thousands of them anwụgo. Okay, how many years ka ị nọ how many years ka gụnwa like how many months or weeks ka ị nọ n'ọgbọ ka ị nụrụ ọgụ a ọgụ Biafra alụrụ m almost 1 year. Okay, 1 year ka gụnwa nụrụ nke gị Yes. batakwazie back. Yes. Batazie back. Yes. 1 year anwụọ m dị be anyị anya m ji sị papa m ha sị papa m mee nwụrụ anwụ. Okay, ha gwa papa gị na ị nwụrụ anwụ and the more emewe ime ebe ị ga-esi gba ọsọ maka ebe niile na-ada na mgbe egbe na-ada gburugburu ịma saịdị Imo saịdị ahịa ọkaigwe o nwere ọkaigwe zon nwe Owerri zon nwe Ọnụcha ibe niile nwechara zon ebe a na-alụ ọgụ so ebe dị free mgbe ahụ a na-eji abroad ụfọdụ ndị mmadụ ụfọdụ abụọ na-ada nọ na village na-je n'ime ọhịa maka emezi mgbe a na-eme straggler drive anwụ okorobịa mgbe a bịa nwude ya ọjọọ na Biafran war because mmadụ adịgo short ogbugo ndị Igbo ọfụma mgbe a na-abịa nwudezie ndị mmadụ na village ụmụ okorobịa ndị nwụrụ mmadụ na-ezocha dịka badisa ajeghị ime ugbo jasịa n'abalị alọta sabọtị abịakwa abịa na-ewuru chicha na-eje eme ndị ụfọdụ arụzie kampụ n'ime ugbo lazie ebe ahụ biri. Okay, eso mgbe batara na ndị bọrọ ucheresi anwụrụ m anwụ papa m bịara ebe m nọ si ọwa medi ji kpọta aja Okay, je kpọta aja wee wụọ m ya sị ara ikwe nkwanye m aja ọ sị mba a sị m ịnwụrụ anwụ ihe na-eme asị onye nwụọ pụta n'ụwa awụọ ya aja o disapia awụọ ya aja ọ nọrọ masị ọwụ mmadụ eme ihe mere. Okay, that means mgbe ahụ ị na-anụ ọgụ ndị bonu nwetara ozi na enwugo mana mgbe ị batazi ndị bonu abịa ọkwa agụ site na ngwo nne isi na ọ kwara gị akwa papa m si nye emego omenala asị onye ọwụ okorobịa ka m nwere ara akwenye m ka ime ihe adịbere nwaanyị emebi ihe ọbụla ahụ na ka edu wee jee Biafran war adị m 21 years 21 years so fe nweta ozi na enwugo kwa agụ kwa m asị onwe nna m akwa m asị nwa ya nwụrụ bata o mesịa mgbe m rọziri ọbịa mee omenala omenala o mepere na be anyị gosikwa dati adị m ndụ onye na-asị nwụrụ anwụ. Oge mgbe ị na-abata ka ha hụrụ anya ebe ọwụwa spirit fa na-agba ọsọ sọ akwụrụ na na-agba ọsọ ndị hụ ma ha gbalaga oge onye fụkwa agba ọsọ si onye nwụrụ anwụ dị ya ọhụrụ mmadụ bọta ebukwe nke ite amị bukwe egbe amị eji m seti ma m rụọ eji m ihe m ji rụọ ọgụ Biafra rụrụ ebe nna ma okpu kit enwere yunifọm enwere efe dịka ọ na-protect ma egbe pata agbabe ma egbe na amị asị protect pata a ji ekpu ya asị ya ji ya mere ihe ji crawling in ground
ị ghara imerụ ahụ ọ dị ka akpa akpara akpa that means bulletproof na bulletproof anyị na-eji ure na-egbe n'ala ejicha na nọ na be anyị ebe ụfọdụ eji ụfọdụ si pụtapụta so mgbe na-abata gị na-eme ndị be anyị na-eti otu ụfọdụ a na-agba ọsọ oke ụfọdụ a na-agba ọsọ esi lele onye nwụrụ anwụ lele onye nwụrụ anwụ na-eje ije lele ndị nwụrụ onye nwụrụ anwụ na-eje ije onye na-asị nwụrụ anwụ eti ihe na-akpọ aha nwụ Ikechukwu asị lele Ikechukwu lụrụ alụọ lele ọ dịkwa ndụ ọdọ rọ ndị azụ nna m ewere mee kpọọ oriri mee celebration kpọkpuo m n'obi ya mgbe ọ kpọbụ n'obi ya o mere ihe o mere si m ji aka nka nwa ji egbukwe m ọzọ mgbe m jere ekwuru si m ịnwụrụ ma ma dị ndụ ọzọ bifo ma nwa oge ete anya ihe ka nna m kwuru tinye m n'ihe emere ihe ọrụ ihe obi ihe dị ebe ahụ ọkụzọ ome m ga were ihe ọfụ ya mee m mmeda aka nka sofa ekwugosi m ịnwụrụ ma ma nwụọ mee dị ndụ ọnwa ga-egbukwe m ọzọ ada nke a ka ị na almost 80 years gana okay 80 years gana na ka nwekwa ahụ ike mana mgbe ahụ ị gara ọgụ Biafra 21 years ka edo young boy so fa wee nweta ozi na enwugo kwa agụ mana mgbe ị bataziri nna gị achọpụta na ịdị ndụ wee zie kpọrọ gị gaa n'obi ya wele kwuo isi gị na ị ga-akazi nka kwubizie okwu isi niile gọzie m ezigbo ngọzi nye m ngọzi